dọrọ onye ọbụla aka na ntị ka ha ghara imerụ ala, mana Ikemba na Igolo emerụọla ala. Ihe agbagojuru nnọọ. Ọkwa gị mere ihe a. Ụlọ arụ i mere ihe a. Ikemba, iwu ọbịa bịa n'obodo a. Onye dịka gị kwesịrị ịma na onwe ihe ọbụla kwesịrị ijikọ gị na nwaanyị. Ekwesịghị inwe mmekọ nwoke na nwaanyị ọbụla n'izu nsọ anyị nọ. Dimkpa ama m mgbe o ji bido. Ama m mgbe o ji nwụchi. Ihe a wụ iwe m, Ikemba. A na-ekwu ị na-akọpetari. Ngwa ka m jụọ gị, ọ mụ na gị mere ya? Ọ mụ na gị? Ma ihe m chọrọ sị ka m gwa gị bụ kwakwa njikere iji apụ ala. Onye m chọrọ ịgwa gị mụ ịpụ ala. Emefu m ya. Emere m ya. Amaghị m ya. Mana ihe na-enweta eme ya ga-anọ. Ikemba, ama m na ibidobe echewe ihe na-abaghị uru. Ama m na ibidobe echewe ihe nzuzu. Ị nụrụ ya? I cannot believe you. Like, are you possessed? Are you sex-starved? What is wrong with you? Ola, I'm sorry. All right, I said I'm sorry. And I didn't know what came over me. Yes, Oh, I'm God. sorry. Tell that to the gods. What gods? Really? What gods? Really? I'm sure they're so gonna. The consequences are so gonna be severe for your actions. That's nonsense. Oh God. What? Oh. Igbo, you cannot challenge the gods to a fight. You cannot challenge the gods to a fight. You're only man. I said I am sorry. Can't you guys understand? I am sorry. You're confusing me already. I'm sorry. Is it supposed to make things right? We are so I just want to sit down. Nyere m aka. Biko, ihe na-eme otu esi eme ya ga-anọ. Ka je hụ ndị a. This is bad. This is so bad. Oh God. Whoa. Biko, you know like him. Oh yeah. Ihe mere na-eme anyị amaghị amame ya anyị mere. Biko, ama m na enweghị onye ọbụla ama ihe mere. Pụtara na ahụhụ dịla ihe anyị mere. Amata anyị ga-akwa ala. Biko, achọrọ m onye ọbụla dome ya n'onwe ya. Onye ọbụla ghara eme ya. Biko, aga m achọ ka anyị nwee. Whoa. Ikemba. Like swearing? Seriously? I've not done that before. I can't believe you. Gosh, you changed so much. Biko. Mmadụ ise ejirila ọbara gbaa ndụ iji kpuchie arụ Ikemba na Igolo metara, mana ọgbụgba ndụ a bụkwa njọ na nke onwe ya.
Omalisha. Ule ko no di mmevo hanes mmevo. Kenke ummebo maka na ghọta anyị. E maka na ummebo. Onke ịkparịrị m, konke m kparịrị gị ka ị na-akpọ mmebo. Kemgbe isi nọ na-agwa m na m chere gị ebe a, aga m ahụ gị. M ga-echegide gị site n'ụtụtụ ruo na mgbede. Nke a na-akpọ nke ọgwụ mkparị na mmebo. Nyekwara m nsogbu o. Ma gụnwa dimkpa. Aghọtazi m ụdịrị agwa ị na-akpazi na nso nso a. Nke ụdịrị agwa ị na-akpazi ihe a, mana gịkwa ntị ka m gwa gị. Ọ bụrụ na ị chọghị ihe ụdịrị mmadụ nwụchikwa n'ime agwa anyị na-akpa wezuga onwe gị. Ọ gịnị? No, ma'am. Baghara no. Ihe a adịghịkwanụ ka isi chee ya. Onweghị ị na-eche nụ. Mana ana m ekwe gị nkwa. Nke a agaghị eme ọzọ. Akwụkwọ mma na ya eme n'ọzọ. Ka ekwana maka anụ nchi ọwụ na mgbada unu si unu ga-ebutere mụ na Nneọma. Anụ nchi nke a gbara agba nke ị kụziere m anụ nchi. Gbanụ ya kpị m jide na ebe ahụ akwanshi ahụ Nneọma biko na ihe ndị a na-akọ amarago m na ọwa ashọ ọ kakwa mma na isi ebe a pụọ. Nneọma. Kedu ihe wee menye m anyị? Ele ihe ị chọrọ ka m kwuo? Biko bịa ka anyị pụọ ebe a. Last night, the girl that came to the moonlight dance and dragged the Kembe away. Is that not Kemba's girlfriend? Which girlfriend? He never told me he had a girlfriend. Did you ask? Did you ask him before you lured him inside here? Now that's not fair. Yeah. What's not fair? Huh? Is it fair that you're already becoming a jealous bitch? Huh? But when we have a lot of things on our hand already, and you're becoming a jealous bitch. That's not my business. That is not my business. Damn it! Urema, come, yeah? Yeba. Urema. Who was the Omaliche girl that came to the moonlight dance to drag the Kembe away? Ose. Oh God! I said, who? Konya wo Omaliche beraiba na Igbo na ba bia dopu Kemba. Omaliche ni Kembe kwekolita la ilu di na nwanyị n'obodo anyị. Shut up. Okwantara gini. Oh my! Obodo anyị na amara kwala o. Konya umpaya. Mpaya ụdị nta ma n'akụkụ obodo anyị na-agba nta. Ọ bụ ya kụziri Kemba otu esi na-agba nta. O ji na-agbata anụ buru ibu. Funny reason to get married. No wonder. Wow. Obodo anyị ke ya nọ ebe a na-ehụ gị na-akpapụ n'eluigwe gịnị na-enye m obodo asụ ọkwa n'izu na-ajụ gị gwakwanụ m ihe ọkwa n'ihe m si ka m jụọ gị ka ị nọkwa na-onye n'elu mma obodo agbụ mma nwa mara mma nwa kwesịrị ịmakwa alụma gị n'obodo makwa otu ọ ga-adị onye atakwu n'elu Asị m ya nwa ahụ. n'onwe Enwe ọzọ? nsogbu a na-ahapụ nke ahụ kama iwe wee nwa gị enwe ihe ọzọ m kwụ bịa ndị mmadụ na-ekwukwa n'okwu n'ezi dịka ihe a unu na-eyi ọ dị ntakịrị na-ahụ ụzọ ihe a unu na-eyi adị ma ọ otu ndị obodo anyị na-eyi akwa n'elu mmadụ yi akwa onye gba ọta aka ya mma Ihe anyị na-eyi. ihe unu na-eyi Ihe anyị na-eyi na nka akwa ndị a ụmụ nwaanyị obodo na-eyi nke ka mma. Nke a na-eyiwechara ha oye, yiwe afọ ha oye. ihe anyị na-ahụ omenala anyị ha ahụ ha na-eyi omenala ihe anyị na-eyi n'ọwa ala obodo anyị na obodo ọwa ala onwe ka anyị si eyi akwa ihe unu yi mmadụ yi akwa onye gba ọta aka ya ma otu anyị na-eji eyi ndị mmadụ na-ekwu okwu n'ezi onye m si ka m bịakwa unu Get out from our presence. Get out. She didn't like walk. Get out. Whatever. That's the thing. Mụnwa bụ ololo ekwu okwu asị na mbụ onye aṅụrụma
nwere lekwe n'ife m na-ekwu mana ife marụ bụ na onye ọbụla bụ onye mmehie ya anatarịrị ntaramahụhụ ma ọ sọrọ ya ma ọ sọrọ ya maka na ụkwụ na-aga wam wam anya na-aga vam vam n'afọ ya ololo kee ụdị mmadụ ịbụ mmadụ ka mbụ ị nọrọ ebe a na-ekwu ihe o juru gị ọnụ na-afọtachi ọnụ na-achụrụ m ndị bịara ịzụ m ahịa ọ gị na-eme gị ịfụgo ka m gwa gị kebe eziokwu ife ọbụla emerụ na nzuzo ga-apụtarịrị ihe ofu ụbọchị mmanya ole ka ị nwere ebe a lekwe otu ebele nkwụ ọya ka mma na mmụọ bụ olololo onye nsọ na-azụ gị afịa karịa na ndị a bụ ndị mmerụ ahụ na-abịa ebe azụ gị afịa ngwala ugbu a a sị gị lawa mba n'ime ụlọ m pụta ọzọ aka ọ na-ekpuchi ọnwa mmadụ nwere ike ikpuchi mpụ na arụ emere na nzuzo ha na-ekpuchi arụ n'ihu ndị mmụọ ọkwa ihe echere na ọ bụ ihe nzuzo ka nwoke aṅụrụma na-ekwupụta n'ime obodo ọ bụrụ na ọ marala ihe merenụ ọ bụghịzi ihe nzuzo. Igbo, see what your hungry body has got us into. Eh? What is all this? What are you guys ranting about? What exactly are you talking about? Huh? Ikemba. Isi bụ ụjọ na-atụ m. Obi na-awanye m n'afọ. Maka na onwe otu mkpụrụ ihe nzuzo dị n'ime ihe a. Ọ bụrụ na olulu ụlọ nke mụ na gị ma ihe a. Mgbe ahụ, aga m eso ara ntaramahụhụ ya. Mana otu ihe na-akacha ewe m iwe. Ka m ga-esi wee zọrọ chi nna amaghị mgbe eji nyụọ ya. Seriously. Like, seriously. It beats me that you're calm. Oh God, he knows. Everybody knows. God, are you kidding me? One silly drunk enters the bar and start talking about how he smells sin. I can't believe you called him silly. How does sin smell? That drunk you see God. Will go round this town and tell everybody. In fact, everybody knows that. Just have to calm down. This is nothing, all right? Bịa nwoke m. Dị mkpa. Ole nnọọ ihe mere ị na-eji adọkasị ahụ gị na nkịtị. Ole ihe mere ị na-eji adọkasị ahụ gị na nkịtị. Ihe ololo onye aṅụrụma kwuru ka iji emega okwu. Nwoke m ị na-emega m ahụ. Ị na-eme ka m ahụ. Eji m otu amara gị. Ikemba. Ya bụ na ihe enwere ihe ọ bụ gị n'anya. Ọkwa ya? Ele ka ihe mere. Ka ihe mere. Ka ihe mere. Na-atọkasị ụmụ gị ka mmadụ nwụrụ. Enwere onye nwụrụ. You call this nothing. This is nothing. He knows nothing, all right? You're just overreacting. Unbelievable. Oh, surprising. Gakwa n'ime obodo chọpụta ndị mere arụ a ha ga-akwa ala ma ọ bụ ya chekwa n'aka chere ndị mmụọ. Bịa ị na-aṅụkwa nkwụ ọ dị nkwụ na-egbu gị.
anọchikwa ndị mma ụzọ iwe ha dịkwa ọkụ iwe na-ewe akụ ọ ga-akarị iwe na-ewe agbara obodo enere omenala ya metọọ ịnọ na-amani elu eze anị ịgwaga anyị ndị metọrọ omenala anyị eze anị gụ ka m na-ajụ mechie ọnụ ma aka gwa m okwu tupu igwe ndị mmụọ na-akụchikọ ọnụ gị ndị mmụọ ọ bụrụ ịmarụ na ọsọ m nwa bụ olololo ga-agwa gị ndị metọrọ obodo a eze anị fugo ị na-afụzi ụzọ mụnwa na-afụzi ụzọ karịa gị ana m afụzi ụzọ karịa gị ngwa ka ngwa ndị akwụna ịtọ otu abụọ atọ abatago obodo ọwala ndị akwụna m na-amara ebe fa si bịa abatago obodo ọwala ebumnobi fa bụ ine na-akwara ụmụ okorobịa obodo a wee tarie akwara obodo ụmụ okorobịa anyị tarie icheela asị ka m na-asị ngwa gaa n'ezinụlọ be maazị Amadi nwa ya nwoke bụ Ikenna nọzi ugbu a n'ọnụ ọnwụ mpịtọ ya na igolo nwa kọtụma mere eze anị anam eze anị eze enu eze anị eze enu ọkụ na ahụla ya agbara obodo a egosigo na aka Ikemba adịghị ọjọọ o nwere ihe o kwesịrị ikwupụta nsogbu dịkwa iwu megidere ị ga-asọpụrụ omenala obodo anyị a ị ga-abịa n'ukwu osisi nsọ arụsị obodo anyị bịa mee nkwupụta gbasara mmehie i mere n'otu aka ị ga-ejikere maka ịkụ ala gị na ndị ga na-akụkụrụ ala eze ala onye ozi agbara ala anyị ekele m gị mana ana m aṅụrụ gị iyi na ma m ihe ime mechie ọnụ enweghị gị nwụọ enweghị ndị mmụọ kụji ya ga-ekwu ị na-aṅụghị ihe maara na ọwa eziokwu lekwere onwe gị anya otu a ka ede kamgbe gị na-eche ihuru n'echiche na-eche maka ihe mpụ n'ala arụ imere ọ ga-aka mgbe iwepụ aka enwe n'ofe tupu ya aka mmadụ na-eme ngwa ngwa eme ọrụ ọdachi o ji akwa gị ahụ mara onwe alam Ikemba, gịnị bụ isiokwu? Ka ikwu otu a, udo ọ dịkwa?
Ikemba oge ka m na-ekwu kwa okwu. Dimba. Eze ala ka ebe. Ikwa m ekwu. Ama m ihe a ga-emecha mee. Ikemba, gịnị ka eze ala chọrọ ebe a? Ọsị, anyị gara kwupụta njọ anyị n'ihu arụsị. Ma jikere ekwe maka ịkwa ala. Ikemba, mana nke a na-akọwa na gị na nwa a na-akpọ Igolo ga-eso gagharịa obodo a gburugburu gbara ọtọ ma ruo n'osisi nsọ ala anyị. Ikemba, chịrị ihe a n'aka na-akụgharị ya. Ya, emefu m ya. Dimba, ka aha ga-emefu. Mana ihe ọzọ na-agbagwoju m anya n'ihe a bụ ka eze ala si wee mara. Ịjụ ọmụma jụrụ onye. Ịjụ ọmụma jụrụ. Ikemba, agwọ dị n'akịrịka. Anyị nọ na nsogbu. Anyị nọ n'ezigbo nsogbu, Ikemba. Dimba, n'ime agwa. Ikemba, aga agbafu ọtọ gagharịa obodo a. Emefu m ya. Nyere m oke esi eme ya. Oke esi eme ya aga. Ikemba, ama m na ọ na-abụ a na-adụ onye osi ọdụ obi ya na-agbagbu ewu. Mana ihe m sị ka m gwa gị bụ kpacharakwa anya gị. Ama m na ibidobeghị ichewe ihe ọjọọ ọzọ ị ga-ebido mewe. Ikemba, Ikemba. Olee ihe na-akọwa? Ihe na-akọwa ọgwụ na m ga-agba ọtọ gagharịa obodo. Emefu m ya. Ikemba, ihe a bụ ihe kwesịrị ka emee ya. Emefu m ya. Ihe a bụ ihe kwesịrị ka emee ya. Ikemba! Ikemba! Eze ala awụchakwala ebe Maazị Obi ukwu. Eze ala ha ga-abịa. Ọ dịkwa ka ihe mere Ikemba na-aga ime Igolo. Ya onwe ya nwekwara ihe o kwesịrị ikwu. Gbaghara ụmụ nwaanyị ala anyị maka ha amara ihe ha na-eme. Ihe m kwuo ekwu na ndị mmụọ ekwesịghị iche ha eche. Kedu onye mụrụ nwa ha Igolo? Kwureba! Ọ nwere naanị mkpụrụ ụbọchị 3. Abalị 3 ewuchi n'ukwu osi nso obodo a maka mmehie maka mpụ na arụ mere n'obodo a. N'otu aka wee kwado maka ịkụ ala ka obodo a wee dị ọcha. Ụrụ abalị 3 n'ụwa. Kedụkwana ụdụka mmehie unu mere nke butere agbara obodo anyị ji chọrọ unu bịa ebe a na-akpọ unu ka unu pụta n'ukwu osisi nsọ anyị? Kedụ ụdụka mmehie unu mere nke iwe ha ji dị ọkụ n'otu a? Kedụ ụdụka mmehie unu mere? Ha ọ na-ajụkwa ajụ ebe ị na-aga atụ ashị ọbụla onye ọbụla tụrụ ashị n'ukwu osisi nsọ anyị, onye ahụ agbara anyị ga-egbu ya na-egbughị oge na-emeghị ebere. Isi na ụjọ atụrụ onye? Lekwa anya ka ndị ọkwa unu aka na ntị.
na mmiri na-esi pụrụ ụkwụ na mmiri ole ihe uche unu chiri ime biko pụta nje na nọ biko maka gịnị maka na ọkụ na iwe na ọnụma ndị mmụọ nọ n'ime mmiri a chi unu azọla unu a sị na unu nwara anwa azọbụ ụkwụ nọ na mmiri a ọkụ kala irepi okwu nọ ngwa lee n'anya lewe anya How is this possible? Genụntị ile anya na mmiri a enwere ụgbọ ịhụ biko abụrụ ala anyị nyere anyị abalị 3 ka anyị bịa n'ihu agbara ya kọọ ala biko nyere m abalị 2 amama ihe m ga-eme biko ji na ala. Whatever plans you have, you better be good. You have to be fast about it. Because I am ready. It's a rule Ghana water not going in a village. It's not I'm not to be humiliated like that. Igolo. Ina what he had agwagi ha. I na shake over again. We both again see porn oboda. I won't n'ime mmiri a. Oh ihe na agwagi. Anu me hepu. Mana biko. Island, Ama him game. Island biko. You want. Kama ndị a ga-eje kwupụta njọ ha mere, ọ bụrụ ịgba ọsọ ka ndị a chọrọ ịgba, mana onweghị otu a ga-esi gbapụ n'obodo a na-abụghị site na mmiri, mana iwe na ọnụma agbara obodo a ka dị n'elu mmiri. Nsogbu dịkwa o. Kemba, anyị hụrụ gị na enyi gị nwoke bụ na-agbaga n'ike mmiri. Obi dị m ụtọ na ịmatago na ị pụghị ịgbanarị njọ gị. Ya dị mgba. Kedu ụtọ gị Igbo onye agha? Kedu njọ ị na-ekwu okwu ya? Amaghị m sọ gị ma were mgbe ị ga-aga kwupụta njọ gị ihe osisi arụsị ahụ. Nwoke m wezuga onwe gị n'okwu gbasara mụ na arụsị ala anyị. Enweghị ihe ga-eme ike mba agba ọsọ na amụ ya. Enweghị njọ ọbụla. Ya ya emena ka ike ka anya anyị dum nọ na gị nọkwa na unu dum ama m na ikwesịgo imefe n'ụzọ ka m gaa. Dimba ka nwa m ka ị n'otu a ọ dịkwa mma Nenne ka ị na-ajụ ka ihe mere ị na-ajụ si ajụ kemgbe abalị ole na ole ana m na-elele gị otu iche akpaga agwa na otu iche eme gị gị nọrọ gị edegoro gị nọrọ ga nọrọ naanị gị otu n'iche emeje ị naghị emezikwa otu ahụ ọ dịkwa mma Nenne ihe ọbụla dịcha mma nwe nsogbu ọbụla ọ dịkwa mma nwa m ka m kwere na onweghị ihe mere biko ya nwekwara ihe mere nụ biko nwa m nsogbu adịkwala ka nwa m nsogbu adịkwala nne na-enwe nsogbu dị nne na ọwasị o doro m n'anya na enwe ihe na-akpagbu nwanne nwoke ọ chọghị ịgba nwanne nwoke adịrịla ndụ ụzọ onwe ya obere ihe uche abịa ya gịnị bụ nsogbu ya ya agwa anyị ka anyị mara onye kpọrọ gị n'okwu a ọ dịka o nwere ihe pụrụ gị n'isi dịgbala ihe na ịgwa ofu mkpụrụ nwanne nwoke nwere ofu mkpụrụ nwanne nwere ihe gbasara gị kwesịrị iche m uche mgbala elu nri binyere gị oge butere nri a ọ dị ọkụ nri ajụchala oyi ịgbabe ya aka maka gị n'uche gị anụghị eleghị echegbu gị Uru nwa ịgwa gị eziokwu onweghị ihe ọbụla gbasara gị na ihe a onweghị ihe ọbụla gbasara gị ọ gbasara ya ihe gbasara gị gbasara ya onye nwanne gị nwaanyị gịnị ya nwere otu ana
ị gaghị kwụsị nwe ihe gbasara ya ọkwa jụrụ gị ka nwa m biko ka nwa m awụ m nne gị mama gị kwuru awụ nne nne gị awụ nne gị ochie ya bụ na o nwere nsogbu nwa kọtara nne gị ka ma metụ na adị m mgbe m ga-etinye n'aka biko nwa m kọtụ obi makọrọ m ole nọ enweghị nsogbu ọbụla ebe isi adịghị nsogbu nọ ka nwa m mụ na ntị m niile gekwere oge ya nwa m otu gị akakara m si m lekwe otu ka nwa m ka etu ihe nwa ọbụla na-eme otule m ya otu a ga-eme ya biko nwa m Mati kempa o, ndị kem bịakwara onye o. Biko si ebe a pụọ. Nwere ntị. Ya na-akpọ ntị. Ka nwa m chere echiche ọma biko nwa m biko dimkpa ka nwa m chere akwa echiche biko onye mmadụ na-amaghị ibe na-eji ya biko nwa m awụ m nne gị ochie mana chere unu na-achọ ịgbapụ n'obodo a ka obodo a na-achọ ịgbapụ n'ụlọ ịmakwana obodo a ezigbo nsogbu nọ n'ime obodo ọwa ọkwanụ naanị unu ga-azọpụta anyị n'ajọ nsogbu anyị nọ n'ime ọ na-ajụ m so ka ekwe na-egosi gbasa anyị gwara gị na mụ na ụmụnne m o nwere njọ arụ ala ịrụ Igo obi ezi omume anaghị atụ egwu ma ọlị ilecha anya na aka gị na ụmụnne gị dị ọcha onwe ihe na unu apụta n'osisi nsọ anyị kwupụta na njọ ụlọ ozugbo ọ ka esi eme ọ na ndị obodo unu nwere njọ ha na gị kwupụta ha kwupụta ya mụ na ụmụnne m onweghị ọbụla anyị na-agwụ ka ekwentị m agwa gị kewa eziokwu agbara ala anya awụkwa ihe a na-eji atụ epele wepụ onye mara na ya mere njọ n'obodo ọwa mere obodo ọwa obi jikọrọ anyị niile n'elu ya pụta n'osisi nsọ anyị kwupụta mmehie ya anyị aṅụrụ mmiri tọba iko ọwa ntaramahụhụ niile dị iche iche anyị enwe mmiri onwe ụzọ esi aga na mmiri gekwana ihe a ga-eme na-awụ mmiri ịmakwa mmiri ọṅụṅụ dị mkpa mmiri ga-ezuru anyị ga-eji wesa ahụ rie nri nke anyị ga-aṅụ aṅụ ruo ole mgbe Igo ruo ole mgbe anyị ga-eyi izugide ya tie mgbe ọbụla ara na-agbara unu jide ebe ahụ Igo jide ebe ahụ gee ntị m agbaghị o nweghịkwa onye na-ama agbara ala anya aka ya gara ya o kpachakwara anya o ọ dụkakwa mma nke mmadụ tụrụ onwe ya ma agbakwa gị nke wee eziokwu ọ dụkakwa mma n'ụwa ọ kpata isi maka nsogbu dịkwa n'obodo a ma ndị aka ha dị ọcha ma ndị aka ha na-adịghị ọcha ekwurichazi mmadụ niile onye ọbụla jizi ụjọ buru ibu ebe a ma mgbe ọ na-adịghị mgbe ọ ga-alọta ọwụrụ nwoke na-ekwu ka mfara nye nwoke na-emedi ya n'obi ihe ruo ebe a ma ọ dịghị ma ọ ga-alọta egburu onwe gị ọkpọrọ
bụ nne nne gị ụmụ nwoke anaghị eji ụmụ nwoke na-ekwu nwoke na-ezu ozi n'ime obi ọ garacha ebe ahụ ya ma ọ dịghị ma oge laala isi nwoke anaghị adọna ọnụ gị Kemba, kedu ụdịrị obi ọjọọ ibido onwewa ihe a? Lee onye m na-agwa okwu. Kedu ụdịrị obi ọjọọ ibido onwewa ihe Ikemba? Obi anọghị n'ihu, ọ na-achọ ife gị n'azụ. Nke bụ na ọ na-adịghị emetụ gị n'ahụ. Ka ndị obodo a si ata ahụhụ. Ka ndị obodo a si anwụ kwa ụbọchị. Dịka ewu na ọkụkọ. A na-ekwu nnọọ, a na-ekwu ị na-ekwu ka ị ga-esi gaa zọkpuo onwe gị. Mana ihe m si ka m gwa gị bụ, ọ bụrụ na anyị agaa n'osisi ha gbara ala anyị ga-akwụpụta njọ anyị, obodo anyị a ha ga-anọ n'udo, obodo anyị a ha ga-aṅụ mmiri tọgbọ iko. Ole nnọọ ihe mere onye aka gị ịnọrọ nnọọ ụjọ na-atụgharị gị maka na ọnwụ gị onye ga-agbụrụ ọtọ gbagharịa obodo gburugburu. Lee m agwa gị, anyị ga-aba n'ime ọhịa gaja. Ndị obodo anyị ha nwụga ha eji aka ha gaa n'ihu agbara ga mara ihe ha ga-eme ka iwe agbara jọrọ. A na-ekwu ha chewe mgbe Ikemba ga-abịa bịakwa ala ha ga-anwụfe otu. Lee m agwa gị, Ikemba onwe ebe nje. A na-ekwu nnọọ, ị na-ekwu ka ị ga-esi gaa jaa. Ikemba, gwagodi m n'obodo anyị a ebe ị ga-aga gaa zọkpu onwe gị ka mere na mmadụ aga ahụ gị. Dimkpa, ichefuru na abụ m dinta. Dinta ama ama n'obodo ọwala. Chetakwa na abụkwa m dinta dịka gị. Ọ m kwụsịrị gị ọrụ. Lee m agwa gị, ama akpọ ga-aba n'ime ọhịa. Enwe otu onye nwere ike ịhụ anyị. Mgbe ha jiri merecha ala jọrọ anyị apụta. Ọ ji adụla gị. Hapụ m gaa. Asabu. Ọmalecha.